Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi to Benori, Mommy Pomaka Jugo. I'm only seen to Ajan Ugochi to Bodana Temple, and in our bar for half a midday, Milokas all more teacher. I'm because more seen to Ajan, or than another restoration evangelical mission, we don't know what's with the other. So you can call me a priest or than an evangelist. I will answer. My mission is to help people live better life. Don't watch it and go one case. You show why you be more you should know about New Yam Festival. Ewaji in Igbo culture. I will go. Na Ewaji who open an edge man Igbo. Nnukwu omena. Ma akọwala gị ihe kpatara eji celebrate ji dịka eze ihe akụmakụ. I will kwuo na ji bụ eze nni. Yes. Enwere ụfọdụ ihe kwesịrị ịma gbasara ji. Ịma na ada ji na ada azụji okwu. Yes. Ihe ndị a bụ ihe kwesịrị ịma gbasara ọdịnala Igbo. Ọ nwoke na-akọ ji, ịkọ ji iwu nwoke ka ọ dịrị. Ịghọtara ya? Nwaanyị nwere ike ede. Onye kpatara mgbe gboo ị ga-anụ na onye abụ di ji, the master, di master, di ji, the master of yam. Mgbe eji ama nwoke. Ịghọtara ya? A na-enwe ọba ji, ụfọdụ n'ime na amara ihe a na-akpọ ọba ji. Eso njede ọba ji na be nne m ochie. Na be ha nwere ọba ji wee ebe a na-awụsa ede. Ịghọtara ya? Ihe a bụ ihe eji wee gbalụ nwoke nwe onye Igbo. Aghọtara m ihe bụ ji a na-eselebreti ji. Nwaanyị anaghịkwa eselebreti yam festival. Maka na o nwere ihe agha dị afụzi n'ụwa when women na-achọzi ka ho take over in the name of feminism. I can tell you. Nwaanyị anaghịkwa awa ji. Maka na ihe anyị na-afụ na social media bụzi ndị ụfọdụ ụmụ nwaanyị gbara ahụ. Ụfọdụ si na ha bụ eze nwaanyị. Ihe ha na-emezi nke ikpeazụ nwere eze ka ọ dị. Nwaanyị anaghịkwa awa ji. Ọ bụkwa na ịbụ onye agbara ọrụ ma ọ bụ na ị na-aga with the title eze nwaanyị. Ọ bụrụ na ị chọrọ ịwa ji, jekwa chọọ ji gị ka di gị waa ji. Hide there under the umbrella of di gị. Ịghọtara ya? Nwaanyị anaghịkwa awa ji, si na ọmụ kwuru. Nwaanyị anaghị awa ji. Ịghọtara ya? So ka ị mara ya amalụ maka na ihe na-ewuzi kịta bụ na nwaanyị chọziri ka ọ bụrụ ihe lụọ ihe nwoke na-alụ. Ọ bụrụ eziokwu ekekwara ọlụ eke. Nke bụ eziokwu na andị bịa banye nwaanyị hapụzi len ya eje chọba len nwoke. Ịfụ na len ya na-eri mperi. Nke bụ eziokwu na ọ bụrụ na nwaanyị ọbụla jee n'ihu ọrụ ya. Ịfụ na ọha nwa onye ji ha ji steering in some level. Ịghọtara ya? Mana ịma that home front ha emewuro dia. Therefore enwezie time. Ọ bụrụ na nwaanyị wụ nwaanyị ma nụọ home front ya, ọ ma enwe time ị dive into other man's lane like iri ji. Ọ bụrụ oge ụmụ nwaanyị kwuo na-emegide na ya na-eri ji. Nwaanyị anaghịkwa eri ji. Ọ bụrụ na ebe nwaanyị na-eri ji si na eri ji izie ma bụ n'ọkọ. Chọọ afọ ọzọ kpọọ ya. Mana ịkpọ na iri ji. Okay? Unless na nwoke ya kwudoro gị. Nwoke ya kwudoro hide under umbrella ya. We celebrate ya mana ọ bụrụ ịwachi nwaanyị anaghị awachi. Ntị ọ dị. Now, before we dive into today's lecture, important announcement. Anyị nọ na month of August. Anyị na-achịkọta ya. Ụbọchị ikpeazụ nke ọnwa. Anyị ga-eje na mmiri je kpee ile ọma n'aha mmadụ dum. Bịa na temple chụọ aja to entities of powers. Jee n'ebe nchụ aja gbuo ebulu mesịrị aka n'aha mmadụ dum. Anyị na-achụjawa aja n'isi otutu ejego m na temple chụọ aja n'isi ndị friends of the temple, children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission and the consecrated group. Otu a ka anyị ga-emesicha ya ụbọchị ikpeazụ anyị kee uke nke ndị amụsụ n'aha mmadụ dum. Anyị malitere ịchụ aja anyị n'igwe a ihe karịgo 3 years. We have massive testimonies. So ọ bụrụ na ịdị interested isonye na ya, ị ga-eme wechaach m na WhatsApp before ọdọ 3 prayer request ga-edebe n'ọta na-achụ aja na-agụ ọfọ n'afọ gị. Ndị mmadụ ebuku ego ọnwa na-abịa na Septemba. Agwazie gị account number isi ọwa forward ya token donation to the account number. Chat them na WhatsApp agwa gị other details we need from you in order to book. Ọkwa nke bụ ọ bụrụ na ịbụ child of the temple, echefukwana na our annual festival for the year is September 16th. Ewaji Ogbuefi Eze-Ana at the festival. Mana nke this year was special festival because nke this year will involve foundation laying of place of worship of Chukwuoke Premi ihe niile. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ya contribute whatever he can afford if na this year festival will a huge success. Now let's dive into today's lecture.
Before that, phone number you want WhatsApp number 0805 7837 ma 08138243 lecture I'm going to just pay attention. More you should know about Yam Festival. You watch in your neighbor. When Najibu go there, all the crops, Jibu the Eze. Okay. Yes, all the crops, annual crops, Anakogasi, name Naro. You will agree with me, Najibu Nkewezia. Yotaria, plants, Mami. Like mango, ube, and bro, that fruits. Mana crops. Akola konana. Nema obenaro, onanaro. Ji buezia. Yotaria? Now, ji onwere ihe kwesịrị ịma dịka onye Igbo. Ji anaghị asaji ụkwụ. Ọ bụ na iwe onye Igbo, ịma na ebe ọ bụ na efuru edebecha tubers of yam. Onwe ka isi wee na-asa ụkwụ. Okenye n'ebe a ga-asị pụta. That's what you can't look down on yam. Yes. Gene require big hips. Makana all working alo. While Ede ne need over hips, small hips. Which a woman will kiji over ogo fuaka. Whether na abakonyo. Egotaria. So if was a man. Mgbe buru mgbe esi dị n'okwu kwa nwoke na-akọ ji nwaanyị na-akọ ede. Yes. Ị bụrụ nwaanyị, pay attention. Ọ bụrụ na ị kọba ede, ị ga-afụ na ede ga-eme nke ọma. Yes. Ijugo onwe gị maka na ji dọka nwoke ede bụ nwaanyị. Ịma ijugo onwe gị kere ịbatalụ na ọ bụrụ na ị kọọ ede. Mana ụmụ nwaanyị kịta adị akọzi ede gara zipụziri ezigbo ọnụ. So, Maria malụ nwoke na-celebrate ji. Onya kpọ ya danụ eze ji, king of yam. Ma ọ bụ ịnụkwa di ji, the master of yam. Ọ ihe a na-celebrate n'obodo. A na-enwe ọba ji maka ndị amadị ihe ọba ji. Ọba ji bụ ebe a na-astọ ji line by line. Nwere ndị nwe ịbata n'ọba ji ha for thousands of tubers of yam. Yam seedlings. All here Jamodogwu mgbe gboo. So Malo Jibu annual festival a na-celebrate n'obodo dị iche iche n'oge dị iche iche. Obodo niile a celebrate the same time. Maka na abịara enwere Igbo Adammiri nwe Igbo Eze-Ana. Obodo dị iche iche na-agụ ya n'arọ etufasi agụ n'arọ. Ya na mgbe ha ji amark the beginning of farm seasons. Example, ndị Adammiri ndị Ọgbaru. Ndị Anam ha na-ebido n'eli. Ha na-ebido by December, January ịkọba ji. Mana anyị nwabụ ndị agba enu na-ebido by ịkọba ji maybe early March. And I call early March for na iri ji ya arrive 6 months after, that is September. While ndị Anam ndị a na-ebido ịkọ ji na December. So if na June, July, jihad go down before Eze-Ana abịa. So malo na ji bụ ihe nni a na-akwanyere ugwu n'ala Igbo. Enwere so many ways esi eri ji n'obodo dị iche iche. Malo ụbọchị obodo unu ji eri na ụmụnna unu ji eri. Ọ bụrụ na be bụ Oraifite. Obodo ọbụla ụmụnna ọbụla na-eri ji ụbọchị nke ha. Anyị na-eri na September. Mana abịa n'ime September ahụ enweghị gasị na clan a na-eri ji mgbede etu a. Clan a na-eri mgbede etu a. Erichazie enwe nke anyị ekpokọtazi ọnụ, enwere ike ọ bụrụzie nọ igwe ya emezi the final celebration of iri ji. However, ọ bụrụ na ya clan gị na obi unu na clan gị erigo ji, idigo free iri ji. Ntị ọ dị. Yes. Idigo ready free iri ji like mụnwa. I will not eat yam till the day Ndị Awaji bụ September 16. So ji ihe kwesịrị ịma a na-akwanyere ugwu. And malụkwa na ọ bụrụ na ịbụ nwaanyị anarakwa eri ji in the sense na etu esi apụta nwaanyị asị na ya na-awa ji na nwoke ji ụmụ nwoke ga-eri. Ịghọtara ya?
onwe mmemme ji na-emere onwe gị ife iru onye chọrọ imere onwe gị imeri ya onwe silently mana ọ dịrọ recognized maka ndị ga-asị na ha bụ ndị ọrụ iyi enwe nwoke kwudoro unu maka na ihe kwuru ihe akwụdebie then mana ọtụsiala iri ji nwaanyị abụrụ onye na-apụtasị n'ezi ndị mmadụ na ya na-eri ji nwaanyị anaghị eri ji ịghọtara ya ọ bụrụ na gị na onwe nwoke kwudoro ugwu ma ọ n'ọgụ na di gị ma ọ n'ọgụ na di gị na-alụ afa dị gị ka ị ga-akwụba n'ihu maka na adị bụ nwere atụrụ ọsọ ngọrọngọ bụrụ onye ịtọ gịnị ka m na-ekwu maka ya iri ji ewu annual festival a na-eselebrate n'ala Igbo yes ma ịgbọrọ iri ji ma ịgbọrọ ịwa ji it means something is when ndị Igbo bụ Igbo jee celebrate ya na Chukwu Okike pụrụ ime ihe niile emego ha afụkwa ji ọfụ anụ aten ịya afụ once in a year then icherekwa the next 2 years eji eme yes ihe eji mmadụ ndị Igbo so many things ka ha na-eme ji esighị esi ahụ ya ahụ ma ọ sụọ ya asụ as pounded yam mana ndị Igbo na-akwado ji ugwu maka na ji bụ eze nri onye agbata na-celebrate onye farm ji to the highest level a na-celebrate ya n'obodo mgbe ezi dị n'ụkwụ ụkwa na-abụ ọ bụrụ na a na-eme ji asị onye farm ji obodo celebrate ya onye ka wee farm ji kacha wee ruo elu akpọpụta na village square celebrate ya ụfọdụ obodo na-enyekwa award ka e wee gbaa onye na-eto awume mgbe gburugburu eburu dị ji ọgụwa ji flag enwere kasị na onye abụ dị ji n'obodo ụmụ agbọghọbịa ya dawa onye a na ha ndị chọrọ ka ọrụ ha maka na ọ bụrụ na ịkọpụtawuru ji wee bụrụ dị ji ihe ọ pụta ha ya like ịnụ gị because na ha bere igbo na agụụ ha egbu ha na be gị oge gbasị mụ na nne m na-akpa nkata ọ na-asị m na mgbe gburugburu na ọ bụrụ ego maka na ejiri ego ama mma anụ nwaanyị mgbe ahụ mana na ibere mgbe ahụ bụ na nwoke ọ bụla ume dị a strong man ma wee na-akọta nri ụmụ nwaanyị ya like ịnụ ya nwa onye ya sị mba maka ihe na ọ mmadụ na ọnụta ịnụbata ya na be na agụụ ha na-ere egbu ya ụmụ ihe a ka eji avalue a rich wealthy person those days ọ bụrụ catch na mgbe ahụ catch adụrụ etu o si dị na so inwe ike celebrate ji yam festival celebrate ya ụgbọ ike isokwa obodo gị ma ọ bụ friends gị celebrate fine ọ bụrụ ihe ọjọọ enwere mmemme dị iche iche a na-eme ofe akwado maka iri ji like na Bible Rift every August anyị na-celebrate mmemme a na-akpọ mmemme afịa ọlụ in preparation abịaghị inye ekele na-alụsigo ọrụ agbazie mmọnwụ ndị mmadụ yiri akwa dị mma bịa gbaa nwa aṅụrị na ha alụsigo ọrụ na ọfọziri oge inwe aṅụrị agbasi ya emesi ya na afịa ọlụ anwa celebrate ya afịa zụrụ maka iji wee cheta mmemme na-alụsigo ọrụ then the next one na-esozi ya bụrụzie iri ji n'onwe ya to crown it all ịghọtara ya emesizie mmemme ndị ọzọzi esobezie n'ala Igbo like mmemme agwụ na so on and so forth and eso ezi yes mbọsị mmadụ ji emepesị na agwụ ka m na-ekwu obodo ụfọdụ emesigo ya obodo agwụ obodo mana ndị mmadụ abanyezie mbọsị mmadụ ji abịa celebrate agwụ so gịnị ka m na-ekwu maka ya malụ gị nwaanyị my message of today malụ gị nwaanyị anaghị eri ji mgbe eji ọnụ gasị ezi ndị mmadụ na-enye eri nwaanyị anaghị eri ji ọ dịghị ya akwụba n'iru o nwere ndị batara ozi a ji wee data ka kwụsị ebe a ọ bụrụ na igwe ajụjụ na nkụzi ma ọ bụrụ ịchọ ka agbara gị afa mmiri emi chat me WhatsApp 08057833772 or 08138243871 ekpere ekwere m na Chineke ekwere m na ọ dịghị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi ruo ya n'ihi na ọ masịrị ihe niile obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessing of Chukwu Okike be with you all. May you be protected. May you be favored. May you be blessed. May work of your hands begin to yield fruit. N'aha Chukwu Okike be with you. May you be blessed.